Imana gasi nese Imana gasi nangu Imana gasi neri Imana gasi nada Imana gasi nela Che buono non voglio andare a battere. Che non voglio andare. Che vero? Dico, orang ni had dulu ya. Aku ngendop dia nanti kita. Dulu ya. Celur. Imana gasi nese Imana gasi nangu Imana gasi neri Imana gasi nada Imana gasi nela Ne, you got your new J4 and you can after. Can I start out? Can you all? Can I be seen a gentleman? Can't you find you okay? Can I shoot? Burunega dog I can answer. Keep pussy so I marker or Chiaki Tata or Chongolo Kajun over that. I'm my can have an Andrella knee. Manaso soon when he came up with a cable Jesus Christ of Arachinic. Now I'm openly gave over into the Nefe and Aka. Oh, where you make it or what? Because. Even I got good mouse. I like a cosy. I'm a million. Give a man, I'm living that day, selling over than I come at more ideas after. Ye can maybe say, Hap Godokwa, a messenger butter, and your coa. Even I got mouse. Against it. We got to pay here now. Ask one of the Mago Hagawa. We got one here now. Ask one of more naked Abu Hagawa. Oh, Chan. Oh, not. Hey. Yet to know. Hey. Yet to know. Oh, okay, Mazuka. Ọkwa m gwara ụmụaka ka kpọọ gị maka na o nwere ihe na-eri m nri n'ahụ nwere ihe na-enye m nsogbu ọkwa n'ihe gbasara ọkpara eze nwa nwoke nwa eze aja agwa na omume ọ na-ebi ajọ ndụ ọ na-ebi agwụna m ike ọ bụrụ na igwe na-arahụ ụra aka masị ka ọ nọrọkwa ka anyị wee na-ekwu ife mana abụgodo na ọmụ anya ekwu ite ife gbasara nwa ọ na-aka ife ọzọ ike agwụghị ya mana ọmụbụ nne bulie n'afọ 9 months maharụ ka o si afọ m ụfọ mụbụ onye bulie n'afọ ọnwa ite naanị ma lee ka o si afọ m ụfụ ka o si egbu m mgbu na-arụ nsogbu ya karịa kasị ka m kpọọ gị maka ya na nwa gị nwoke ya na ya na-eso agagharị ekokọsị aka ọnụ a na-achụ nta chọbụ ka ọ bụ dọkịta ka ịtụnye kene ma alụ ife anyị eme ife ka anya na-eme nsogbu ka ọ bụ dọkịta ya dibịa Igbo ihe ọzọ mere abịa je gbachaa nta na be m nke na-ewutekarị m nọ na be nke a na-esi ya wa n'eri ebe akwa na-abọzi anya na-eri nke a na-abụ ya anyị na-ekwu n'ime bụ ndị ga-akpanye ezigbo ezi obodo oyibo ofesi ọmafụ nsogbu anya n'isi ebe a ya ka kpọpụ obodo oyibo obodo ndị ọcha ọkwa ebe na nwere otu uche m si gbaji n'ebe a cha n'ihi na akọwa kịta odowu na-akpọpụ ebe anwa isi ga-ajụ oyi maka nọrọgokwa n'obodo a na-ebepụsi akwa oyi na-arụ akpọ onwe ya n'ịga ya ụmụ nkopụ ekopụ ma olu ebe a ya isi ya jụ oyi maka ọma bụzi ya nsogbu ya na-agwagharị uche nna ya a sị na onye okenye dụrụ ọdụ ma ọ bụ na o ji emere ihe ma na onye ahụ amaghị ife ihe mere bụ na igwe tetekwazịa mụ na igwe kpakwazịa ife ọ ma m na ọ ga-amasị igwe chejie na ndị bekwanụ ijikwa tọọchị gị Fifa njinaka kata na kpọ confirm afụrụ m ya n'anya isi ego dị sef nke a abụrụkwa ọdị nke mbụ na mbụ nke a dị iche nke a shigana ayi ya afa nke a ka a na-akpọ kukusekuse afọ m ya ọdọ ya ewu ọ na-adọ ị na-adọ ya
Afụ. So anyị ese ketara. Nga manye ọga anyị ese. Mana ịmana ọmụma nwezikwana nka ọ bụ inwe idea maka na isebugo mbụ isebugo jumbo se pensụ so mụ anwe nka na ama na eziokwu na nka a na-akpọ special chike ofu anya da nka ọ iselu ngwada ọnụ na aka inye m na ọ dụkwaka ọ na-ewuzi m egwu ka anyị na-ese n'ife ahụ isi ego di yezienu na oya na yezienu kansen doye mbu yezienu na ngwan oya na aba se fa oiso nesa oiso se onu yen na yem kansen kan kwa na mmenye gigba kan kwa na mmenye gigba aziki no otu mana ifa isi e pass ya ị na-akọ mpelemense ịmara aka manye mi gba adịmenye nye mi gba na adịmenye ha biko adịmenye nye mara pa ya mi come guy ka ị na-eme gị na ka ị na-eme gị mgbọpụ ị na-eme ka isi na-ekopụ na isi ị na-enwe isi mgbaka ị na-enwe isi mgbaka ka ị na-eme gị ka ị na-eme gị dịka ma ọ bụrụ otu ahụ na so ị bịara akọrọ m na-akọsị na iwe onye otu ya na jiri nwaanyị agbachiri nkịtị ị na-akọsị na iwe agbachiri nkịtị ị na-jiri ya nwaanyị Imana gasi nese, imana gasi nanu, imana gasi neri, imana gasi nada, imana gasi nele. Imana gasi nanu, imana gasi nese, imana gasi nada. Baby, okay, guy. We're going out there last time. Okay, for us. Nah, just for body now. Nah, I want none of need to alone. Nah, even if it's Abi. Okay, well, we do the well. Man, I want to finally now. nah, on la fille one. Aye. What is that? Okay, you know that yeah, it's okay. We are legal. You just want the you never. Bon, on est consommé manifare ama. O da akere bon na adu na ga. Omo alo ba gona on e kucha lo kwa. Ko de galas boss. Wana de ku ya ni rap ya. Na wana ya ko ya iru. Na sa ko ta ka ga da de yo ga. Na pa go. Ya ta go ba ya si. No, wadi. Esi no na ri ya. Confirm e won lo ga. Eh, on Ada sim the one. on ya kusi. Afia go da la bo. Ne go gizi pa mo ya one. Na ya o da ko biningo na binioge na nata na. Yes, can Ori on the palm one no sauce. Ako ma kara won ro bo fa ga. Those one those. Palm one na sauce. Why live? Oh, chi. I was planning to pack that one. On a dap on pay on one. Ya, it's no ya na ba fa ga. Yeah. Ko ni siri no ja. Na la pa na go one. Relax. Ba ya si de ya ta go. Ba lu do yin. O ka ma ka pa ma one. Obro ko yen go komo, le kom na egi na afia. Also jo. Na da sim do. Yes. One no lo. What is your afia na won na on. Just see safe. No so good. Ba ya sia. Na. E piano mi na me no bo. Imana gasi nese, No ha kana bo da ko. Dako. Akma. Abi. Pa bo go so le men one. imana gasi nese, imana gasi neri, imana gasi nada. Yes.
Não, pegar ele, então. Onde ele conhece? Segura aqui. Olha a muda de cá. Não, eu passei uma. Eu tenho passei uma. Ah, se dá no. Ano. Nada, aku nggak ini kok. Game is good. Mana yang mau dia? Yes. Yes. Yung kawan. Olha conhece não. Nah, one day was para awal. Aku ele. It was para awal. Empatan. Saya dah kena lagi kan. Abi. One day mo kwa na. Dota. Dashi. Game is good. Kan makasih namanya. Bener abang baga. Okwanda komunika na kwa. You so good na. If I thought captain ka. Da pena boss play o guy. We are just. Skip it bas. Pera bas one. Era so good one. Iya. Yung kawan. Na kucho weni di nona. Aku do bulan na. Ogudo. Eya chega joga gila mage sero ko na yenzi gidni. Kila blanke mama kudo. Okay guys orga guy kitchen no darada. Oh, hello kitchen no darada. Ila ko find it. Yes. Give it a bit. Yes. Eya give it a bit. Jesus. Oh wait, this guy this guy. Look, why this guy's ready for ever come. Oh boy. Okay. Mbana bia na wa fe na wa. O show na. Chuma konya o. Dala. Obere gbada ko bi ni. Nya yin ju wa da ko bi ni. Ko si. Every minute da. Dala. Tira fi gwa. Nam ke me Google Palace Garden. Okay, all the one man ile ni dem na kam na gina. Anu na gina di ube. Kizi jeans. Gini kan na hore ya ba. Ya? O kwere igbe nna gị ji wee kwụsị gị ịrụ ọrụ na nke igwe. Ka iji bido na-epigori na-eme elizi. Ụzọ. Chọrọ ụzọ ọsọ. Anya n'ime. Ndị ga-arịkwa na ọzọ kwa gị n'okirikiri ebe a. Mụ na gị emejọ ihe ahụ. Chọka ndị mawa ewu ahụ. Ewu kicha ka mụwazi ya. Igbo na-agbakwa isi nkụ.
Madam. I buy go wine. Wine. You do that. You can't get any there, Ben. Madam. I go there. 1,002. 1,002. Okay. Here you go now. 2. Yeah. Go now. Is it gonna go wine? Madam. Echika weta lugo ego o. Echika weta lugo ego. Echi. No be give me ego. We fit make ni shi. This is that go wine. You go na be go wine. If I want me right now. Una ala de kange. Na nyete di face de bearing ngire mnisi. Mana kasinela. Ndalibo. Ndalibo. Mana kasinamo. Mana kasinasa. Mana kasineli. Mana kasinada. Ndalibo. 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 Mana kasinamo. Mana kasinada. Mana kasinele. Mana kasinada. Ndalibo. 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 Mana kasinamo. Mana kasinada. Oya botanan kuno kagai sei na ta chalon choron ndalibo no cho ibu tuzo from the window ito na magnes chalibo ifene me kedebo ne me muan bugo mo sanko yetu no mu yetu no di ora tomo yetu no mu yetu no di ora tori si ora tomo baby mana gasinamu mana gasinese mana gasineri mana gasinada ndalibo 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 mana gasinamu mana gasinada mana gasinele mana gasinada ndalibo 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 mana gasinamu mana gasinada bona bona ona bona bani mo bona bona ante kalibe mani bona bona mani bona tuto spiritual ona ebu ona bona Kenya na koda Kado kwa na-eche akụ. Ọ na-ekwu eri. Ma akọ akọ maka eje agha. Di mkpa zipụrụ m na nke nwaanyị asa. Nga nke nwaanyị aka asa ga-azụọ bread. Ọ na-azụ ute ego n'aka nnara ihe a n'aka. Bread 300 naira. Granot 400 naira. Nọ na-enu ya zụọ nnukwu coke 50 cl ndị ukwu a. Chinese isi m n'isi gị na-ebu ya. Ịbịakọ na-akọ eri akọ eri. Na oche n'isi m na-ebu ya. Ọsọ mụnwa nyanwa di iri di a ka ozu nwụrụ anwụ gawara. But ihe koziri m dị na ọ mechekwa rapụkwa na ndị ajọ mbụ nyekwe m. Ka nnukwu na-eche abụrụ ụka. Bịa. Unu na-abụ bịa nwoke m. Unu ma ebe unu sara ahụ nna na-eje chịrị akwụ n'ebe a. Onye na m nsogbu ka m gbacha ọgwụ a nna ebe a agba na. Hapụ onye ala. Ọ na-aya ala. Nna echekwa m na isi na na-adị n'ebe nwa anyị nwenu amakwa m ihe nwunye ugokwe na-eme n'ebe ọ na-eje ebe ahụ bụ nwunye Obiekwe ogede niile nọ n'ebe a nwaanyị a na-eburu isi na ndụ nọ ya ọ na-arịa ka m gbakwụziere pọpọ n'ebe a nwaanyị a bawa mba ya ụtụtụ ọma Ugochukwu bịa ebe ka ị na-eje n'ọnụ ụtụtụ a mpaka njefu enyi nwoke meka ụmụ ajọ n'ụlọ n'isi mpa oge ọnwụ n'ịlọ na ajọ ụlọ jee bụ onye a n'oge fifa eme Ugochukwu ichefuru nọ n'ụtụtụ a ka ị na-eje n'ọba ego iji etinye nwanne m nwoke ego mpa everyday na-etinyere ihu mgbe eji ife o ji ego ahụ eme
Season na kwere bụ ngwe nye mego m adị anyị fe nne. Onwe he bi na-eje n'ụtụtụ a. Shiga ka ije kwado ka ije tinye nwanne nwoke ego n'ọba ego. Mbezi chapele bụ nwoke ugo ji mu mego ebe ahụ maka ka ndị go maka. Mgbajibe mana ebubo n'oge o. Ompa mmegwuru gị ma apụta kịta ọmụkwụkwọ Chukwu na-agwa gị ma apụta na mpụta na aga njebe. So bịa Emeka. Ugochukwu. Ịdị chọ na ọha Emeka a na-ekwu na-agagharị na-esegharị Igbo ka nwa na-ejebe. Nna ya nọke n'ebe na hapụ ya ji wejecha n'ọnya nata. Onye biri ọna ya wejecha ọ nata. Emeka sọrọ ya nya nwụrụ. If you make it colo, Igbo, he the high person, Igbo, and he the grace person, Igbo. Lord have mercy, Igbo. You don't smoke, oh, Igbo. Your eye don't red, Igbo. Your eye don't close, Igbo. So what you have to make you higher, Igbo. Wait if you make it colo, Igbo.